Ụmụaka, kedu ihe ị chọrọ ịbụ ma ị too? Dibịa oyibo? Gị nwakwanụ? Onye nkụzi? Ị chọrọ ịdị ka m? Ọ dị mma. N'ihe ọmụmụ a, anyị ga-amụ maka ndị na-arụ ọrụ n'obodo anyị. Kedu ndị ha bụ? Ha bụ ndị na-enyere anyị aka kwa ụbọchị. Anyị ga-akpọpụta ha, gụọ egwu, megharịa ahụ, ma nwee nnukwu ọṅụ. Unu dịkwa njikere? Ngwa ka anyị bido. Onye nkụzi. Teacher. Onye nkụzi. Teacher. Abụ m onye nkụzi. Onye nkụzi na-akụziri ụmụaka ihe. Ọ bụ ha na-enyere gị aka ịmụta ka esi agụ na ka esi ede. Ngwa ka ihe onye nkụzi. Abụ m onye nkụzi n'obodo m. Ụmụaka hụrụ m n'anya. Ana m akụziri ha ka esi agụ na ka esi ede. Sandalili, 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 sandalili. Dibịa. Doctor. Dibịa. Doctor. Dibịa bụ onye na-enyere anyị aka mgbe ọbụla anyị na-arịa ọrịa. Ha na-enye anyị ọgwụ nke ga-eme ka ihe ọbụla na-eme anyị wee mee gịnị? Wee laa. Ngwa ka ihu dibịa. Abụ m dibịa n'obodo m. Mmadụ niile hụrụ m n'anya. Ana m enye gị ọgwụ mgbe ị na-enwe ahụ mgbu. Ọzụ ahịa. Entrepreneur. Ọzụ ahịa. Entrepreneur. Ọzụ ahịa bụ onye ji azụmahịa akpa ego. Ha na-eresi anyị ihe ndị anyị ji ebi ndụ. Ngwa ka ihe ọzụ ahịa. Sandalili, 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 sandalili. Abụ m ọzụ ahịa n'obodo m. Unu niile ma m ọfụma. Ana m eresi gị ihe ndị eji ebi ndụ. Ọkụ ugbo. A farmer. Ọkụ ugbo. Farmer. Ọkụ ugbo bụ onye na-akọpụta nri niile anyị na-eri. Ha na-akọpụta mkpụrụ osisi na akwụkwọ nri dị iche iche nke anyị ji ebi ndụ. Ngwa ka ihe ọkụ ugbo. Sandalili, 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 sandalili. Abụ m ọkụ ugbo n'obodo m. Mmadụ niile hụrụ m n'anya. Ọ bụ m na-akọpụta nri niile unu niile na-eri. Ọkwọ ụgbọelu. Pilot. Ọkwọ ụgbọelu. Pilot. Ọkwọ ụgbọelu bụ onye ji ụgbọelu ebuga ndị mmadụ ebe ha na-aga. Ụgbọelu na-efe n'elu. Vroom. Ngwa ka ihe ọkwọ ụgbọelu. Sandalili, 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 sandalili. Abụ m ọkụ ụgbọelu n'obodo. Mmadụ niile gwa m nke ọma. Ana m eji ụgbọelu ebuga gị ebe ị na-aga. Ọkaikpe. A lawyer. Ọkaikpe. A lawyer. Ọkaikpe bụ onye na-arụ ọrụ n'ụlọ ikpe. Ha na-enyere anyị aka inweta ikpe ziri ezi. Ngwa ka ihe ọkaikpe. Sandalili, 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 sandalili. Abụ m ọkaikpe n'obodo m. Unu niile ma m nke ọma. Ana m abịa n'ụlọ ikpe na-enye ikpe ziri ezi. Ọkwa akwa. A fashion designer. Ọkwa akwa. A fashion designer. Ọkwa akwa bụ onye na-akwara anyị akwa nke anyị ji eme ngala. Ngwa ka ihe ọkwa akwa. Sandalili, sandalili.
nta akụkọ. Onye nta akụkọ, a broadcaster. Onye nta akụkọ bụ onye na-arụ ọrụ n'ụlọ mgbasa ozi. Ha na-ewetara ya akụkọ maka ihe niile na-eme n'obodo anyị. Ngwa ka ịhụ onye nta akụkọ. Sandalili, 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 sandalili. Abụ m onye nta akụkọ n'ala, mmadụ niile ma m nke ọma. Ana m ewetara gị akụkọ niile na-eme n'obodo. Onye uwe ojii, a policeman. Onye uwe ojii, policeman. Onye uwe ojii bụ onye na-echekwa okporo ụzọ, ndị mmadụ na ngwongwo ha. Ọ bụ ha na-ahụ n'obodo na-adị n'udo. Ngwa ka ihe onye uwe ojii. Sandalili, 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 sandalili. Abụ m onye uwe ojii n'obodo, mmadụ niile ma m nke ọma. Ana m echekwa okporo ụzọ, na-enyekwa ndị mmadụ aka. Onye nka na ụzụ, engineer. Onye nka na ụzụ, engineer. Onye nka na ụzụ bụ onye na-eji nka arụpụta ihe n'obodo. Ọ bụ ha na-arụrụ anyị akwa mmiri, ụlọ nakwa ịntanetị anyị ji amụ ihe. Ngwa ka ihe onye nka na ụzụ. Sandalili, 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 sandalili. Abụ m onye nka na ụzụ n'ala, mmadụ niile hụrụ m n'anya. Ana m eji nka arụpụta ihe n'ụwa. Ọ dị mma ụmụaka, amaara m na anyị niile nwere obi aṅụrị. Ngwa ka anyị pịache nke taa. Oge ọzọ anyị ga-elebakwa anya na ndị ọzọ na-enyekwara anyị aka n'obodo. Mana tupu anyị ala, chetanụ na onye na-akụziri anyị ka esi agụ na ka esi ede bụ onye nkụzi. Onye na-enye anyị ọgwụ mgbe ahụ na-aya anyị bụ dibịa. Onye na-akọpụta nri anyị na-eri bụ ọkụ ugbo. Onye ji ụgbọelu ebuga ndị mmadụ ebe ha na-aga bụ ọkwọ ụgbọelu. Onye na-echekwa okporo ụzọ bụ onye uwe ojii. Daalụnụ maka isonyere anyị n'ihe ọmụmụ a. Anyị ga-ahụ oge ọzọ. Ka ọ dịnụ. Sandalili, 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 sandalili. Abụ m onye nkụzi n'obodo m, ụmụaka hụrụ m n'anya. Ana m akụziri ha ka esi agụ na ka esi ede. Sandalili, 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 sandalili. Abụ m dibịa n'obodo m, mmadụ niile hụrụ m n'anya. Ana m enye gị ọgwụ mgbe ị na-enwe ahụ mgbu. Sandalili, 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 sandalili. Abụ m ọzụ ahịa n'obodo m, ndị niile ma m ọfụma. Ana m eresi gị ihe ndị eji ebi ndụ. Sandalili, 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 sandalili. Abụ m ọkụ ugbo n'obodo m, mmadụ niile hụrụ m n'anya. Ọ bụ m na-akọpụta nri niile unu niile na-eri. Sandalili, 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 sandalili. Abụ m ọkwọ ụgbọelu n'obodo, mmadụ niile ma m nke ọma. Ana m eji ụgbọelu ebuga gị ebe ị na-aga. Sandalili, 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 sandalili.
ma echekwa okporo ụzọ na-enye